For the past 7 days, I go the southeast. And I took a River State, Port Harcourt. I went a lot of things about the Igbo culture. Kita no I know na Imo State, nowhere, alone. Mananya man better alone. We see where the way poor. Mobo nanya biaro. Epende mmadu na-ekwu maka ya ọfụma ije na social media ọ na-adị nnọọ onye ọbụla batara Owerri ọ bụ na ọbịa bụ ebe anọ anyị nọ kịta ịma na Owerri onye ahụ ga-ezube maka na ofe ihe eji wee mara ndị Igbo bụ nri onye mere na ebe ọ bụla ezigbo nne dị iwu ka ọ bụ na ndị Igbo maọbụ onye Igbo ga-achọrịrị ka ọ ga-esi jee ebe ahụ jeri ezigbo nne maka na afọ dị mkpa ewepụgodị nke nri anyị bịakwara izute nwa amadi na-eme ọfụma n'ihe gbasara Igbo onye anụnwa bụ onye nwere ike ịpụta wee sị na ọkwụ ndị Igbo na-azụ maka ka o si eme ka o si ekwu ka o si akpa agwa na ka o si enwe ihe metụtara Igbo onye mere anyị ji si ebe anyị si wee bịa na CruisewithJoe anyị na-akpa ụka gbasara ihe ehibere ebe a gbasara biznes ya nakwa ka anyị malụ onye Joseph bụ Joe kekime adị m mma nwanne erikpo ole ịbali m ori ị bịarula daalụ nwanne m aha m Joe bekee ọha eji mara m aha nne m nyekwa nna m wụ Obasi Uchenna Joseph etoro m amụrụ m ebe meto n'ala Owerri mgbe ị na-ehibe Joseph Sport gịnị na gịnị dị gị n'obi kedu ihe uche gị na-agwa gị mgbe ị na-ehibe Joseph Sport ihe uche m gwaga m mgbe m mepere Joseph Sport wụ iji ịhụnanya nwee ego anyị mepere ya out of ịhụnanya ọha mere anyị ji mepe Joseph Sport mgbe anyị mepesuru ya mgbe ọwụ naanị noodles wey the boss bring we cooked out of love all here for us so ugbu a ihe uche m gwara m ịhụnanya dị mma ịhụnanya ji ewe akụnụba so ọhịa emegubula aka. Okay, esi n'afọ gị bụ Uchenna ama m na ị na-emesi ihe Igbo ike ije na social media gị anyị ga-afụ mgbe ị na-agba ịkwalite asụsụ na omenala Igbo kedụzi ihe ma eji wụrụ Joseph enweghị Uchenna wee hibe ọ dị mma ihe nụ nga ahụ ọwụ otu Chineke ji gwa m ya otu uche ke m ji wee ala m ya ọhịa mere m ji kpọọ ya Joseph Sports ọwụhụ Uchenna Sports ọhịa m ji kpọọ ya Joseph Sports na okwu Igbo ha eji akpọ ya VOE. Yes, enwere some of our properties na ebe ị ga-emesa aka na gị hụ ebe edere ya VOE. Dịka nwa ikorobịa na-agba mbọ ime biznes ọ kachasị ihe gbasatara biznes nne maka na abịa na ihe biznes nne ọ bụrụ biznes a na-eme ọ bụ na-enezi ha anya ọfụma gịnị na gịnị bụ oge ọdachi dịka onye na-eme biznes nne na Southeast Owerri mgbe gị ike wee eziokwu enweghị ihe gwọla m ọgbachi enweghị ihe gwọla m ọgbachi because eji m ahụ ọgbachi asị nkwachi ụzọ ihe wụ ya nọgide gị enweghị ị ga-echufu ya n'ime afọ a however gị memanụ biznes a ga-enwe ụmụ ihe ndị na ya n'ime na-ara ahụ ọwụ ihe so ya bịa ọwụ sọ ọgbachi ọwụ sọ ndachi ndachi for me iwu ọnwụ mmanụ enwe ihe ike ime mmanụ ya wụrụ maka ihe ndị so ịgba mbọ abịa enwe ụzọ esi akpa ego ori mfe enwekwenu ke m ga-asọ ya kacha njọ because otu m ji hụ ya wụ ahụrụ m ya dịka ihe m kwesịrị ịhụ solve ọkwanụ the problem dịka ihe m kwesịrị solve so enweghị ke mpa n'obi ya para ya n'obi ji ya na-eto. Okay, ihe gbasatara biznes gị kedu ihe dịka iwu ma ọ bụ ihe ahụ dị gị n'ime mmụọ iji jidesi ihe ike na-enyere gị aka n'ịkwalite biznes gị? Ọ na-eziokwu ịgba mma na eziokwu the case of what I ordered versus what I got anyị ji na-emele ebe ha anyị jiri gị na social media ọhịa ị ga-ahụ anyị gbagicha anyị ga-abịa ma catering service ihe niile anyị na-abịa ka ọbụla anyị gwara gịcha anyị ga-abịa bịa jie ya ọma so I think integrity ikwu eziokwu wụ ihe bụ anyị aga abịa n'ihe gbasatara biznes gị na social media ama m na gụma dị iche
Joseph Sport dị iche maka ọ bụrụ mgbe niile ka ị na-ebu n'ite aga. Kedu ka isi achịkọta ha na-abụọ ọnụ wee hazi nwe ihe dị na ya? Ịghọtago? Joseph Sport a na-aga nwa na onwe gị a na-agakwa, kedu ka isi eme? Ị ga-ọwụ onyinye chi n'aka Chineke. Onye Chineke nye gị onyinye, ọ ga-enyekwa gị akọ na uche ị ga-eji hazie ya. Ha abụọ ga-agakọtanwu maka na onye ka ewu onye na-akwalite azụmahịa, ọ na-eme ihe eji akpa ọchị, and ihe gbasakwa na azụmahịa ọ bụghị egwuregwu ka egwuregwu ebe ị ga-ewerefu egwuregwu na azụmahịa tikọta ya ọnụ. Ị nwere ike ji egwuregwu kwalie azụmahịa, but ya bata n'ime azụmahịa na onwe ka ya, ị ga-ejifu egwuregwu eme ya because we are talking numbers. Gba m chọgharachi ake nọ n'onwe ya, ke nọ n'onwe ya, mana decide shaga m akpọba ụmụ okorobịa ibe m na ụmụ agbọghọbịa ibe m, anyị ahazi onwe anyị nọrọ na otu dị iche iche. Enwe ndeke n'otu Joseph Sport, enwe ndeke n'otu CruisewithJoe, ndeke na ebe as their own autonomous community na-akpa ike. Ndeke nọkwanụ as personal brand CruisewithJoe, ha nọkwa na-akpa ike ruru ha. Otu ahụ ka anyị si agaga differently, but at the top of it all, anọ m n'isi nga ahụ because our idea m ka the two autonomous communities ji function. So I've been at the two communities, one local government channel. Yes. Bam, people actually. Government channel. People actually. Okay. Ka ebe n'ihe gbasatara ndị na-afụ gị dịka onye ha na-enejele anya. Maka na anyị ma na abịa n'obodo anyị kịta anụma. Ọ bụrụzi ha gụtara n'akwụkwọ. Ụfọdụ na-etinye aka n'azụmahịa, ụfọdụ na-achọ ịmụ tek. Ọtụtụ ndị mmadụ na-emekwa n'ihe gbasatara isi nri. Gụnwa bụ onye malitere isi mgbe ị na-esi noodles. Isi ebe a malite wee ruo kịta. Gịnị na gịnị ka ị nwere ike ịgwa nwa ikorobịa maọbụ nwa agbọghọbịa na-enegala anya ebe ị nọ na-achọ ka ọ mụrụta ofu ihe maọbụ ihe na-abụ anyị ma nwee ike ibido nke ya? Ị ga-eje rụọ na mmanụ because ụwa anyị nọ ime ya ugbu onye niile na-achọrọ ịwụ CEO, onye niile chọrọ iri ebe ha na-arụ ihe m ga-agwa gị ị ga-eje jee savụọ mmanụ, mụ anya na anya blessing na anya knowledge before ga-ebido ke gị. Ibidokwenụ ke gị echehukwala shi ihe ịhụ ga ebe na ọ ihe ebidoro kemgbe ha many years ago. Ọwụ ihe ebidoro otu afọ, ọwụ ihe ebidoro n'otu afọ ya ihe ọbịga yiri m uru ya n'otu afọ. Ị ga-aga otu afọ, afọ abụọ, afọ atọ, afọ anọ, afọ ise before gị ruo ebe anyị n'ime ya. Because Joseph Sport, ihe mere anyị ji wụrụ ọkaibe, ihe mere iwu nye ọwụla sọkwara ya wụrụ anyị ji stand our ground, standing the test of time is because anyị shi from grassroots. Uru bịama from my small kitchen, anyị aba ime Lake Nwebere. From Lake Nwebere, anyị shi ebe ahụ backyard one plaza like that. From that backyard we are here now. So afọ agaala ga-agarịa before ya eruo kpa ahụ. Ọkwa gị bido ya taa ya chọm echi ile ga-eripụwa from your eleha na akpa ya from your sowing. Na-achọma ka iripụ m. Mana abịa n'ihe gbasatara biznes, anyị ma na onwe ihe mberede mmadụ eme n'ihe biznes. Nke a wụrụ nke God forbid ọkụ mụwa ka a na-eme onye gbasatara biznes. Onwe na ogo ihe dịka mistake ime n'ihe gbasatara ego gbasatara biznes anụ ọkụ na onwe na ogo ị nwere ihe ị ga-ekwu na o mere eme, kedu ka isi correct ya, ka isi wọchite onwe gị? Ịgwa gị nke eziokwu, enwe nke m ga-echetanwu ugbu a, mana ihe ndị ajụjụ ndị ejuga ma ọwụ ihe ederede before ihe ajọsụ kpọọ ọmụmụ afọ ajụma m. So aga m eche afụ ebe m tiri aka ya akpụ m ahịa cost ọma ego olololo ebe niile m tiri ego m gbara ọkpụrụkpụ enwere m uru ya, at least enough to be grateful for. Yoara o nwere ike ọwụ oke mbuba owe ego igwe, mana ebe niile m tinyere ego m before tupu m etiga ego ntị ha na ego nga ahụ aga m eme ke chọọchị eri ara m nri ya.
nwee ke m lose too much money. Ebe na ikwuru okwu na ndị nke CruisewithJoe nọrọ onwe ha na-eme ka ndị nke Joseph Sport nọkwara onwe ha mana atakịta anụ ma gụnwa ka anyị na afọ gị ka anyị kedu ka isi akwalite ya bụ Joseph Sport na brand nke gị maka na anyị na-afụ ihe na-eme anyị na-afụ udo ikike na-eke na AMVC ihe gara aga anyị hụrụ mmọnwụ itere ebe ahụ so ị na-eje eme ihe anụ ihe na-adapụta ka ị na-etukwu anị ịhazi atụmatụ gị mmadụ nọ ime nka onye gị nka ọ bụ ime nke ọzọ onye gị nke ọzọ ọ na-abịpụ ha n'ozugbo ọ batago n'uche nwere ikwu ọwụ ihe na-anọmije ya dahụ ihe niile a na-eche ya echi ihe niile wụbụrụ ebe ị nọ n'ime ya na ọ wụbụrụ ka eji mepụta ya enweghị architect wetarala anyị the idea otu nka m ji kpọọ architect si ya seela m akpa lee ihe m chọrọ so ha ọbụla ị hụrụ anyị tiri ebe a echere ya eche it was well calculated ọwụ gha echere ya eche kama na asị na onye nje ka isi onye ahụ anyị gị na onwe gị ọ ka isi onye isi awa amụta ize gị na onwe gị na-ejepụta onwenugo na njem niile na-eme onwenugo ebe ije wee fụ ihe dị mma esi ka iwenata ya unu ihe dị ka gịnị ịgwa gị nke eziokwu anụ m ewelata ya otu m ji hụ ya ihe m na-emewo nhụ ya maka na omenala ndị ebe ahụ na omenala anyị awụghị otu ọ nhụ ya mejizi omenala nke anyị tụgharịa ya bubata ya the idea of iji bamboo n'ebe a niile enwe ebe m hụrụ ya ọ dịka Kenya nwere somewhere m hụrụ ya and ma bịa ebe a marịa ya bamboo anyị na ha awụghị otu ọ wee different thing ma ewetazie nke ndị Igbo na-eyuzu most of the things ị na-ahụ ebe a ọcha inspiration from some of my trips ọ ya ka m ji agashi ike ngacha ma agagharịa because of the inspiration that comes from traveling. Ndị bekee shi traveling is learning. Gị na-aga gị na-amụta so most of course and I wo my brand awo ndị na-akọpịrị from another local brand. No, I don't operate like that. Chineke mela ya arịla m easy that I can fly, go to another country, attend classes, train people. We fly our staff. Yes, we fly our staff to other countries, We do all of those things just to train them. Even Lagos, I got Lagos for training because ihe ndị bekee na-akpọ global brand, something that our competitor dị ndị na-ebe competitor globally because ebe a na like you said before enwe onye ga-abata n'Imo State hapụ ibi ebe gị ịhapụ ibi ebe you have missed a lot and I'm not saying it because we are popular, it's because of what is happening here ihe na-eme ebe and it gets better every time so that is why m na-eji agapụ ngapụcha ma amụta webatara anyị ebe ebe na ekwuru okwu maka ndị na-arụ ọrụ isi na ha na-apụ je klasị je mụta ihe kedu ka esi ahụ ndị gị na fa na-arụ ọrụ maka ndị na-arụ ọrụ kedu ka esi ahụ ihe m chọrọ na ndị na-arụ m ọrụ wụ ndị mmadụ n'idiri elekpe m ji ekwu Igbo onye ọbụla ị kpọrọ ị ga-akụziri ya ị ga-ahaji ya gbajie ya olu ma ọ wụ ya ọ ga-alalula gị ihe mana tupu anyị ebido gama trainings mewe ihe amewe invest na HR system business na-adagha agha before ịghọtara mana ugbu a m bidoro mewe ụmụ ihe ndị ahụ ndị niile mụ na ha na-arụ ọrụ ha na-ahazi onwe ha ahazi because ị na-ahazi onwe gị ị ga-anọfu ebe a and ihe ọzọ mekwere n'ụlọ iji ga-anọfu ebe a wụ maka na ọrụ a ọ dị mma ọrụ m na-enye ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọ ibe m ọrụ dị mma ebe a na gị na-arụ na Joseph Sport ị nwere health insurance covering you yes salary anyị na-akwụwe staff ebe a
We are the highest paid in Imo State. Yes, you can ask around. And then also the PKBL, I need staff lunch. I want a very big accommodation for everybody. So aga m na-enye gị ihe ndị a niile. Then ị ga na-enye m nke m chọrọ. Maka business o transaction inye m enye gị. So both the training and all those things I na-etinye ihe nrite nọ n'ịrụ for Joseph Sports. Ọ na-eme ha na-akpaji agwa ọma. Ka ọ nwere ya na eji m ihe dịka 10 million naira. Masị gị jụụ, achọrọ m ime 10 million naira invest into a business. The business ị ga-adụ m ọdụ sị m ị ga-etinye ya na real estate. Ị na-etinye ihe ya na real estate, ị chọrọ itinye ya na food industry. Food industry na-enye ego. Mana mistake ndị mmadụ na-eme if that food industry or food brand adịghị well structured, ịghọtara, ị ga-enweta ego gị back. And how do you know a well structured business? Ị ga-ahụ otu ha ji eme turnover, ị ga-ahụ otu ha ji grow, you see their progress, ịghọtara. Ebe anyị nọ last year ebe anyị nọ this year, before the end of the year, ị ga-ahụ na ya eme. You understand? Otherwise, tinye ya n'ala. Because two things, ndị mmadụ ga-eri nri, ndị mmadụ ga-achọ ebe ha ga-edosi isi ha. People are always buying lands. Ụmụaka na-eto, ha ga na-alụ nwaanyị na-amụ, so we keep spreading. So ị were ego ahụ gị tinye ya na real estate ma ọ gị tinye ya na food brand. Abịa n'ihe food brand, onwe ọtụtụ ihe dị iche iche na-eme n'ihe gbasatara nri. Ofu ihe bụ na ka esi ebupụta nri gị maka onwego ọtụtụ nke iPhone na-eme ewu. Otu ozu ewu ga-eme ya na-ada ụda. Gịnị kpalitere mmụọ gị ji bido meme? Ihe nọ nga ahụ enwere otu business eji aga. Ịgwa gị kewe eziokwu, ihe ọbụla itiri uche, idea dị iche iche ga na-echi ya n'ime apụta maka na ọ naanị ebe a ka uche gị nọ. So ị ga-ewerefu uche gị niile tinye na one thing without getting more ideas, because ị ga na-eche every single time otu ị ga-eji mee ya ka ọ dị better. So enwe ihe m ga-asị gị exactly kwalitere m. Ihe m ga-asị kwalitere ya wụ otu anyị batara ebe a as a business owner, ka ihe ị ga na-eme ga-eme ndị mmadụ na-achọ gị abịa. Ime na nri anyị dị affordable, aka ruo nwa ogbenye. Nwekwara nke ndị aka ruo ọgaranya. Anyị decide as anyị ga-create ka January anyị create buffet. I think February anyị create red oil shawarma njikọ. March anyị create ozu ewu, a full god platter. This ele ha na-akpọ ya April anyị create kwele ọzọ. They just we keep creating because uche anyị niile na ebe a. You have to keep every month there is something new, and that's how we grow. Kedu nne kịta anụnwa kacha gala ọrụ eme? Ọ ga-awụ n'ozu ewu ahụ. Ihe dị ka money ya 400 to 500k. Gị na gị na-eso ya abịa? Nri dị iche iche na-eso ya bịa. Enwere rice, enwere isi ewu. Mba, enweghị isi ewu. Before anyị na-agwọ isi ewu ya agwọ, mana anyị stop ole igwe ya agwọ because anyị chọrọ ka ihe niile o socha na aesthetics. Agwa gị na ofu goat isi esoro ya bịa. Rice na ya n'ime, abacha na ya n'ime, chips dị iche iche na ya n'ime, sauce, garden egg sauce na ya n'ime. Mana ihe ọzọ nọ nga ahụ, you can also decide. Enwere ndị na like jollof rice, ha si biko eji some part of emere ha green vegetable sauce with white rice, so ọ dị iche iche. Kedu nne isi nọ nne akaro nwa ogbenye? Kedu ego ne bụ the least food women? Jollof rice 3,000 naira. And that is one thing anyị chọrọ ibido memo blaka. Ndị mmadụ filishi nri Joseph Sport, eji mego Joseph Sport. Eji mego Joseph Sport. Ịma na o nwere ka ọ si ada, ọ na-ada bọọlụ. Ihe nọ nga ahụ, I don't blame them for having that, pushing that narrative. Nri anyị eji emekarị video wụ nri dara ọnụ. Ọkwa nri dara ọnụ, nri na-aba n'anya. Ịghọtara? Because ejigbo better soup na money killer. Ejigbo ego. So but behind the scene, I nwere rice, I nwere even breakfast, akamu anyị na-eme.
Enwere ike 5,500. There's a lot you can get from here. Palm wine is around 3,000 or 4,000 or so. So, really no. But we will never make videos of those ones because get paraya. Ojila bananya. Kanye je show keja panya. So everything I want to hear, there is something for a broke man like me. I think it don't go on to like 20 years self. Or you might get one nigga okay or me for I had the 20 years. What kind of advice would you give to the person? Onwe gị nyere gị aka kara aka inyere onwe gị. That's what I would say. Onwe gị nyere gị aka kara aka inyere onwe gị. Onwe gị agbala gị mbọ kara mbọ ịgbala onwe gị. So it is primarily your destiny to move yourself from one level to another. So how will you make sure every day you're making effort to move yourself from one level to another. Make sure that you're doing something that takes you closer to your destiny. So no worry, can you say spot on the you maro olilanya neja pamanyo to saya. To say. And most importantly, my targets are all to say in Nigeria. My targets we just export na UK, Canada, Australia, those places. So the dream is not that small. Chineke mainland we can extend it to Abuja, Lagos, and the rest of them. But ebe nanu mokunobi London. What you talk make it able. You was something about Joseph Sporting could be anywhere else. Okay. Joseph Sports just a restaurant. This is a museum, a food museum. This is a cultural conservation center. You are because when they just finish any mega competition, we are not in a competition. We are on a mission. We are purpose driven. Our purpose is to tell a story with Nri and in the man. Give you eat food and more. You are. So, and there is a story behind everything I name at Joseph Sport. And Joseph Sport is not expensive, except a choro. There is something for everybody. And in this place, we celebrate culture. This is the only restaurant where you experience live cultural dance every Sunday evening. Live cultural dance. It's very expensive to maintain that culture, but we have been doing it since December. You are. There is a one-man band happening here from Friday to Sunday. In fact, you actually may enjoy food and more. Even as signpost there, we serve you food and entertainment. And that's what we are here for. For us, it's not just about the food. It's about every other thing that comes with cooking, natural meals, natural ambience, and telling a story. Even the Voice of the East. Oh, Voice of the East, you are dear to my heart. Voice of the East, the first big gig in where was from Voice of the East. And the Bamberia, it announced me. Voice of the East, a brandy mega, but in the media space, in the news space. I don't know if you understand what I mean. Mega Miananli, or Voice of the East is doing it for the news. You know, pushing the Igbo narrative, pushing the correct news that about Igbo. And I pray that God keeps uplifting you and, you stay sustained. Actually, Voice of the East as one of the most recognized Igbo brands, Igbo news brands anywhere in the whole world. You are. So, and shout out to my big bro, that Bitcoin. That guy was Akoma Jidego. Shout out to you. Thank Thank you so much. Thank you so much.